Without this, you cannot buy this. And this is word of God that can solve humans problem. Okay? But without man creation, I cannot have word of God. Right? Alele. And if I read this, I will be successful. If I read this, I will have this. But without this, I cannot get this. Man is so powerful. See, man, man is so powerful. Check all the sacramental, all the chaplet, all the anointing oil, all the anointing water, all the spiritual material all over the world, including nke nwa dibịa gị na-agwa gị na a ga-eji lụrụ gị ọrụ. Without ife a, anyị na-alụkwado ọrụ o. So without man's creation, anyị na-arụ ọrụ mmiri, anyị na-agbara gị afa, anyị na-ajụtanwu na ndụ gị adịkwa. Without ife a, bishop no go know you, reverend father no go know you. Without ife a ifụ kịta ya, pastor no go know who you be. Ọsọ gị bịa chọọchị ya 10 years, without ife a, he no go know you. Mụnwa kịta na pastor ga abịabeghị chọọchị pastor gị before. M bịa na chọọchị pastor gị kịta, donate $10,000, ya pastor will recognize me. Mana gị nwa na-abịa ebe ahụ for over the decade, you don't even know that ị na-eme exist. This is how powerful man dị. The reason ọ ya mpụta ebe a na m agwa gị no man will answer your prayer, na o nwere ihe dị n'ime akwụkwọ a, ma ọ bụ arụsị, ma ọ nke nwa nọ na mmiri, is because I know how this earth is structured, etu o si a-function. Ngwa, chekigodo kịta, ebe ọ bụ na ị nwere ife anụnwa, anyị na-akwanwuru gị ibu o. Nwa dibịa anyị na-arụ nwụrụ ọrụ without man creation. Ife a bụ mmadụ na-a control ya. Ife a bụ na mmadụ printịrị ife anyị na-afụ. Without ihe a kịta na anyị na-arụ ụlọ nsọ Chineke, without ife a anụnwa, ama ngote band eji akụ egwu na chọọchị, mic eji akụ egwu na chọọchị, anyị na afford nwe ya without ife ị na-afụ. This is ka m ji were akọwara gị ka ịghọta how powerful human being dị. No human being dị in charge this planet earth. O nwere any spirit na anywhere ya solve any problem apart from human being. Mbọsị ọbụla ị ghọtara ya etu a, ị ga-enwe peace of mind. Help m share this video.